Hello and welcome to Igbo Academy. My name is Choma. Today we are going to talk about words from celebrations in Igbo language. How old are you? Afọ ole ka ị dị? Afọ ole ka ị dị? I've been here 5 days. Anọọla m ebe a ụbọchị ise. Anọọla m ebe a ụbọchị ise. Repeat. Ọzọ. Repeat. Ọzọ. Repeat. Ọzọ. Speak slowly. Kwuo okwu nwayọọ nwayọọ. Kwuo okwu nwayọọ nwayọọ. Kwuo okwu nwayọọ nwayọọ. Birthday. Ncheta ụbọchị ọmụmụ. Ncheta ụbọchị ọmụmụ. Ncheta ụbọchị ọmụmụ. Carnival. Emume ọha. Emume ọha. Emume ọha. Christmas. Ekeresimesi. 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 Funeral. Akwamozu. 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 Gift. Onyinye. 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 Gift. Onyinye. Marriage. Alụmdi na nwunye. Alụmdi na nwunye. Marriage. Alụmdi na nwunye. Alụmdi na nwunye. Mother's Day. Ncheta. Ụbọchị ncheta ndị nne. Ụbọchị ncheta ndị nne. Valentine's Day. Ụbọchị Valentine. Ụbọchị Valentine. Ụbọchị Valentine. Wedding. Agbamakwụkwọ. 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 Please don't forget to subscribe. Ka emesịa.